Biko ọhaneze gekwanụ ntị. A sịrị kọwara ọhaneze ka m gwa unu n'obodo a bụ Naịjirịa na yahoo abụghịkwanụ njọ na ndị bankị eburukwa ụzọ na-eme yahoo. N'ọzịkwa ndị bankị na-emezi yahoo n'obodo a. Ọ na-abụzi tinye ego na bankị ya were ego 50 naira 100 naira ego tinye na bankị agwụ. Wee na-asị ka ha jụọ unu bankị na ndị mmadụ kedu nke bụ ndị yahoo. Sị ka m kọwara unu onye ọbụla kekwenụ nkwụcha. Onye ọbụla kekwenụ nkwụcha. Ọ bụrụ na ị were ego na bankị were nwayọọ jee wepụta ego jee gwuo unu na rumu gị ka ị nwee ike were ego tinye na rumu gị na-esebi maka na itinye ego na bankị jebe Dubai bifo ị na-ata ndị bankị ekekọkwa ego gị bụọ were nke karịrị ọkwụ ya ka a sị m gwu ọgwụkwanụ ka ọ ra m n'ọnụ.